highlifeng.com. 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 Jesus nasigi yakutera, yakutenu, yazurika. Jesus nasigi yakutera. Jesus nasigi yakutera, yakutelua, analado. Jesus nasigi yakutera.
na-asị gị bịakwute ya, bịakwutenụ highlifeng.com. Jizọs na-asị gị bịakwute ya, bịakwutenụ bịa bịa zuru ike. Jizọs na-asị gị bịakwute ya. Bịakwutenụ bịa ụmụnne bịa, Jizọs na-asị gị bịakwute ya, bịakwutenụ bịa zuru ike. Jizọs na-akpọ gị bịakwute ya, bịakwutenụ bịa zuru ike. Jizọs na-asị gị bịakwute ya, bịakwutenụ bịa zuru ike. Jizọs na-asị gị bịakwute ya. highlifeng.com. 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 highlifeng.com.
highlifeng.com. highlifeng.com. highlifeng.com. Olembe ka mmadụ ga-adị n'otu ruo olembe ka e kwere n'ịkpaso ụwa ga-ebi. Ọ bụ olembe ka anyị ga-amụta ịbụ onye nche nwanne anyị? Olembe ka anyị ga-amụta inyerịtara ibe anyị aka n'ụwa? Egwu dị m, ụfọdụ mmadụ na-akpa agwa dịka soshal klọb. Gị gbawa akwụkwọ maọbụ ihe dịka ya, onye gị $200 ma riekwa ores tozu ọkụkọ 5 na mmanya biya gbakọtara $100 ma gị nwụọ. Ọ pụtara gị ehi ma dọbinyekwa gị $10. Chei, amaghị Jizọs bụ ọrịa kacha ọrịa niile. Ụfọdụ bụ onwe mmadụ n'ozi. Ezi nwanne m, ezigbo enyi m, ome ka nna ya, ọgbọgọ onye ike na-adịghị, ị na-etu ya aha. Chei, ọnwụ iru ala highlifeng.com. asị asị onye a nwere mgbe ọ nọ n'ụkọ na mkpagbu, mgbe o nweghịkwa olileanya. Ị hụrụ ya mee anya ka ị hụghị ya. O mezie eme bịakwute gị nyere ya aka. Ịkọrọ ya ka ụwa dị gị n'ọnụ, o mere gị ebere ma jirikwa anya ihere gbapụ n'ụlọ gị. Nwanne gị mgbe ọ nọ ndụ, izinyeghị otu mkpọ pikmil, ị kpọrọ ya lọgziri ma ya nwụọ. Inyiwe ya na bedị ọrọtụbeghị ndị ọya mgbe ọ dị ndụ. Ga-azụọ igbe $1,000 wee lie ya. Gaa buru uri bụrụ otu trela mmanya biya kesara ọha na eze, onye ọbụla ṅụrụ ike ya. Ego adịghị ma ihe si ike ego apụta. Eziokwu gị mee m ya ebilie m n'ozu mmadụ ahụ, kuchimachicha ya aka ntị abụọ tụgharịa gawa nke ngaji. Ndị ọzọ ewerekwana ya mụrụ akọ, were ya mụrụ inyere nwanne ha aka mgbe ha dị ndụ. Ndị onwe mmadụ highlifeng.com. highlifeng.com. Agbadawo m na gị, agbadawo m, eze eluigwe agbadawo m na gị, biko bịa nyere m aka. Agbadawo m na gị, agbadawo m, eze eluigwe agbadawo m na gị, biko bịa nyere m aka.
agbabawo m na gị agbabawo m eze eluigwe agbabawo m na gị biko bịa nyere m aka agbabawo m na gị eze eluigwe agbabawo m na gị biko bịa nyere m aka highlifeng.com. agbabawo m na gị eze agbabawo m onye ka mma agbabawo m na gị biko ekwela ihere mee eziokwu agbabawo m na gị agbabawo onye ka mma agbabawo m na gị biko bịa nyere m aka agbabawo m na gị agbabawo m eze eluigwe agbabawo m na gị biko bịa nyere m aka agbabawo m na gị eze agbabawo m onye ka mma agbabawo m na gị biko bịa nyere m aka agbabawo m na gị agbabawo m eze eluigwe agbabawo m na gị biko bịa nyere m aka agbabawo m na gị eze eluigwe agbabawo m na gị ekwela ihere mee agbabawo m na gị eze eluigwe agbabawo m na gị biko bịa nyere m aka agbabawo m na gị agbabawo m eze eluigwe agbabawo m na gị highlifeng.com. agbabawo m na gị onye ka mma agbabawo m na gị highlifeng.com. ebe m nwere Jizọs ọ dịghị ihe kara ọ dịghị ihe kara aga m aṅụrị ọṅụ ebe m nwere Jizọs ọ dịghị ihe kara ọ dịghị ihe kara aga m aṅụrị ọṅụ ịma na Jehova bụ nke m ọ dịghị ihe m na-achọ ọ dịghị ihe m na-achọ aga m aṅụrị ọṅụ ebe m nwere Jizọs ọ dịghị ihe kọrọ m ọ dịghị ihe kọrọ m aga m aṅụrị ọṅụ ebe m nwere Jizọs ọ dịghị ihe kọrọ m ọ dịghị ihe kọrọ m aga m aṅụrị ọṅụ highlifeng.com. ebe m nwere Jizọs adịghị ihe kara m adịghị ihe kara m aga m aṅụrị ọṅụ ịma na Jehova bụ nke anyị ọ dịghị ihe kọrọ ọ dịghị ihe kọrọ aga m aṅụrị ọṅụ onye nwe ụwa bụ nke anyị ọ dịghị ihe kọrọ ọ dịghị ihe kọrọ aga m aṅụrị ọṅụ ebe m nwere Jizọs ọ dịghị ihe kọrọ ọ dịghị ihe kọrọ aga m aṅụrị ọṅụ ebe m nwere Jizọs ọ dịghị ihe kọrọ m n'ụwa aga m aṅụrị ọṅụ ebe m nwere Jizọs ọ dịghị ihe kọrọ m adịghị ihe kara m highlifeng.com.